Ụtụtụ ọma nụ, ụmụ ọdịnala Igbo. Asị nka chi tata bụ eke ketara anyị ihe ọma. Asị m na anyị ga-ejere obodo n'ara obodo. Asị m onye chụwa anyị ya daa. Asị m na kakaka ya ma anyị jijiji ya ma anyị. Asị m ọfọ tiwo ndị ajọ mmadụ ala tiwo ndị ilo. Asị m ihe ọma dị n'elu ya dara anyị na ọdịnala ya pụrụ anyị ome. Asị m ebe bere ugo belu nke si ibe ebe na ya gosi ebe ọ ya ebe. Ọ bụrụ na o gosiri ebe ọ ya ebe, asị m nkukwa ya. Asị m onye fụrụ anyị lụta nwa ya nwụrụ anwụ n'ọzọ ya anwụ. Anyị kwuru m wee kwuo si na onye si na akwa ya ma acha na mpamara ya bara nke ya. Onye m kwuru ọmaka ka anyị si ya merụ nwoke merụ nwaanyị. Tata bụ eke agụgọ m ọfọ n'ime Ugochi tubelu Odinana temple wee rụta ndị enyi m niile ndị kụrụ mbamba na Ugochi tubelu Odinana temple, ndị anyị na-agọrọ ọfọ ndụ na ọfọ ife ọma dị iche iche kwa ụbọchị na ya bụ temple. Anyị na-agụkwazi ọfọ maka ndị enyi anyị niile ndị gburu mmụọ anyị ji arụ ụlọ anụ. Na-agọkwa ọfọ n'isi ndị niile na-agọ ọfọ for 21 days nkwu ka a na-agọ. Ndị na-eche ihu na isi wee na-erote Ugochi tubelu Odinana temple na-ayọkwazi ayịyọ ka ha na-eketa oke na ọfọ na aja niile anyị na-achụ kwa ụbọchị na ya bụ temple. Anyị na-erotakwazị ndị enyi anyị ndị na-awa ọchịcha ihe onyonyo anyị ha tụsara ndị ọzọ maka ihe mere ofu onye mekwara onye ọzọ na nke mere ofu onye anyị ezu. Asị m na ụnụ ga-adị ka echi na echi ara agwụ agwụ. Asị m na ụzọ ụbọchị ihe gara aga okporo ụzọ na ụkwụ ama apụ na ama ise. Abụ m onye nke gị Ugochi tubelu Eze-Ana. Echiri m ọzọ Eze-Ana. Asị m na ọmaka mee ka chi dị mma dị, ka fevọ dị, ka mbuli elu dị. Asị m na ọmaka ga-emere anyị na anyị ga-ejere obodo n'ara obodo. Wee na-agụ ọfọ si na anyị ga-ejere obodo n'ara obodo. N'ụbọchị taa abịa m ka m kọwaa ihe ị kwesịrị ịma. Abụ m onye nchụaja na Ugochi tubelu Odinana temple, bụrụ nnukwu ụkọchukwu na onye nchụaja, bụrụ dibịa. Anyị na-agba afa miri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụ m onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. Na-agbakwa ụmụ Igbo ka anyị chighata back to our root. Ihe na-esi na nke onye akarịa wee na-agwa ụmụ Igbo na ihe ị ga-eji wee chighata na ya root bụ ihe nkụ dị na mba ka eji eghere na-esiri mba eji eghere mba nne eghere mba nni. Na okpukpere gị hapụ okpukpere ndị Gentiles, na onwe ndị na-ekwu maka ụka ọbịa, na onye na-agbasa ozi ha na-ekwu maka ya ha na-akpọ Jizọs bụ abịarọ maka anyị bụ ndị Afrịka. Ọbịa fọ ndị Gentiles, bụ ndị mgbagobe ha na ọ bụrụ maka anyị nwa na anyị bụ ụmụ Afrịka na anyị enwebu oriri okpukpere anyị agbadogochi nke ukwuu a na mgbe a na-ekwu okwu 2000 years ago. Anyị maara chi nke ukwuu. Anyị nwere nsọ. Gịnị bụ nsọ ana? Nsọ ana bụ the 10th commandment. Onye megidere ibie onye wa bụ nsọ ana. Ịmara ihe anyị ma achọ ka emeri mmadụ onye ahụ 10th commandment and onye wa bụ nsọ ana. Onye Igbo na-achịata n'ọdịnala. N'ọdịnala dị homogeneous to your race, to your ancestors. Nọ n'ebe ị nwere ikwu na ibe na mmụọ ndị ga na intercede for your behalf.
then come back to ọdịnala na ọdịnala bụ ụzọ ndụ. Mana ndị mmadụ achọrọ ịbịa chiatara ọdịnala. Ụfọdụ ndị mmadụ site na nchọpụta mmel achọrọ ịnachiatara ọdịnala maka na ọdịnala bụ ụzọ eziokwu, bụrụ ụzọ ndụ, and onye ọdịnala nwere high moral standard na onye chọrọ ime ọdịnala n'eziokwu. Adị m ekwu maka onye sịrị na ya bụ onye ọdịnala, ana m ekwu maka onye ọdịnala na-asọ nsọ, maka na ana na-egbu mmadụ. Mana ịnachiata n'ụzọ ọdịnala, ana m achọ ịgwa nke bụ eziokwu na ihe ọbụla bụ oke gị ga-eru gị aka, na mmadụ ọbụla enwere ike ịnara gị oke gị. Ọ ihe m kwuru, na ọ bụrụ na ị na-asọ nsọ, maka na ọdịnala maintain the law of sowing and reaping. Ọdịnala maintain the law of karma. Ọdịnala ya gwa gị ga-emegidere mmadụ na ọ bụrụ na ị chọrọ ka mmadụ ọbụla megide gị, and ihe ọjọọ ọbụla isolu must come back to you. N'isiokwu n'ụbọchị taata bụ step by step ihe ị ga-eme ka ị wee debe ude, ka e wee develop spiritual consciousness. Nke mbụ na mbụ, ịkpachara anya step on people's destiny. Ịkpachara anya step on somebody maka na ị karịrị ya, ma ọ bụ na ike dị gị n'aka imeni ya. Maka na ị nwere ike nọdụ onye ahụ na taa. Nke mbụgoro na o ji mmadụ na ji onwe ya, nke ahụ ofu. Nke ịbụ ahụ na onye nọdụrụ na taa, mgbe ọ bụla o ji wee awaken, wee develop spiritual consciousness, wee mara onye ọ bụ, ihe sie ga-apịawa gị azụ. Ịbụkwana onye ya abịa n'obodo na-ebe ime, ịmara nke bụ eziokwu, igbudo ihu n'ala ka ị wee fevọ mmadụ. Ifu eziokwu kwuo eziokwu maka ana, maka ịbụrụ onye aghụghọ ọbụla adọrọ n'ime mmụọ, mana aghụghọ adọrọ n'ime agbakwuo afọ na ọ bụrụ ihe ka dibịa gbara afa ya agwa gị. Afa ya agwa ya na nwoke ọ na-agbara afa awụ ezigbo mmadụ, onye aghụghọ ọbụla adọrọ n'ime. Mana onye na-agbaziri gị afa ma akụwaziri ụmụ ihe ndị a. Ọ bụrụ na mmụọ mata gị asị onye na-agba okwu ọkwụrụ n'okwu ya, ọfụ eziokwu okwuo, mmụọ gara agbara gị ọgụ. Mana mmadụ mana mmụọ, onwe chọrọ imegide gị ọsị mba. Zeelu imegide mmadụ maka na ị karịrị ya. Zeelu ịnara mmadụ okie n'ike. Zeelu mpụ na ọtọnọ, ma ọ bụ ijecha ọgwụ ịgwọ ọgwụ ka i wee gbuo mmadụ. Imeni ya. Ịbụrụ nwoke, zeelu nwunye mmadụ. Ọ na-apịawa mmadụ azụ. Omega ọtụtụ ndị mmadụ, ọ na-ebute negative energy. Ụmụ ihe ndị ị ga-ezere. Nke ọzọ ị kwesịrị ịma, consistency is the key. Ana m ekwu okwu a na-ekwusi ike. N'ụbọchị taata isi na be gị binie, ịkpọkugo entities of powers. Ikerego ha, ikerego ya ancestors. Ịkpọkugo chi onye ụwa gị, ịgwago ha na eke ụbọchị taa, ebumnobi ibu n'ụbọchị taa. Ịgwago ha na ebe ị na-eje n'ụbọchị taa. Ịgwago ha ka ha wepụrụ uke mmụọ na uke mmadụ. Ndị ọchọngonoko, ndị soro mmụọ gbuo mmadụ, soro mmadụ ji ụlọ akwa. Ịgwago ha. Ịma ọnụ nwata gwa okenye ebe ọ na-eje, ọgwa ihe ọ ya ekwu na oruo. Ịmara na ndị Igbo na-atụ ilu si na onye bụrụ chi ya ụzọ, ọgbọgbuo onwe ya n'ọsọ. Ịmara na ọ bụrụ na ị na-ebuwe ndị nna nna ahụ ụzọ, na-ebuwe chi gị na ndị gị na ha so ụzọ, ha na-akwara ụwa ụzọ, ha na-emepere ya ụzọ. Ekwuru na ịpụta n'ụtụtụ ka iche ihu na isi, gọọ ọfọ, kwubie okwu in creation. Ikwubichazi okwu, tụọla ha nkwụ ndị so gịnị, gwazie ha niile eje n'ebe dị etu a ma ọ bụ ebe dị etu a, ka ijekọta ihe ọnụ ga-eri.
gwa ha ebe ị na-eje, ijechakwa bata n'udo, ịbịakwa kene ha sị ha na ijego na ịbatago n'udo, ekene dịrị ha n'ihe iji maka ya jee na ịnwetara ya, maọbụ na ị nwetachaghị ihe etu isi wee chọọ, maọbụ na ị nwetaghị chacha. Gwagwazie ha na echi ya aka mma. Ị na-eme etu a gradually you are developing. Na-agwagwa gị ọ bụrụ na ịbụ onye na-ada alọba ajọ nlọ, ekwubuonu m ya, jee chọọ akwụkwọ ogirisi ị ga-eji wee pịachasị ụlọ gị. Nke ọzọ, lota na-etinye alligator pepper kpụrụ ịnọ na mmiri iji asa ahụ. Ị na-akwọ mmiri na ahịsị, ị na-awụchapụ ụchụ mmụọ, ụchụ mmadụ, negative energy. And avoid keeping bad companies. Maka bad company ị na-ekip, ị nwere negative ọra na-esi na company ị na-ekip. A sị na birds of same feather flock together. Ịghọtara ya? Mara ụdị ndị ị na-ekip asị ndị enyi gị, maka na o nwere ụchụ dị transferable. Ụmụ ihe ndị a bụ ihe ị kwesịrị ịma. And nwee mgbe iji aga ọfọ, ekwuru m ya, kwụsie ya ike. Ọ bụrụ na ị enwewe ike ịda agọwa ọfọ ebe 3 AM na 3 PM, 3 AM maka petition, ihe ọma ị na-achọ ka o mee na ndụ gị. Then 3 PM nwe oge eji enye for petition, maọbụ eji agba ụgwọ, maọbụ eji eje ọgụ in the ehihie. What you don't know is that what is happening in spiritual consciousness, then bụ o nwere oge mmụọ ji agagharị na-eme mma. And 3 PM of whether AM or PM, 3 o'clock nwe oge nnukwu ihe arịba na-eme in spiritual consciousness. So if you can be able to key in that time, bụrụ oge iji ekwubi okwu, you can withdraw yourself a little bit from the activities. Ị bụrụ onye nwere ike i withdraw that time, wee nwee oge iyi anya ogoro 5 minutes, oge iyi eji wee chịkọta mmụọ wee kwubi okwu ọmaka. Nke AM, ị bụrụ onye na-abụ na ibilitecha mgbe anwa na ụlọ ama atụzi uchi efo, ị nwere ike hapụ ide eme that time. Mana during my own time, mgbe m bidoro develop, ana m ebido 2:30, mma nọgidozie around 3:30, maka na ọngodocha maka onwe m, agodo m maka ndị so m n'azụ na ndị na-alụ ọrụ dị iche iche. Ịghọtara ya? So nke m ụlọ emegido kwụsịrị alarm, enidos m alarm. During that time, ọ ga-adị ka asị na-abịa kụọ maka nwoke binye. Imegido ya, body will adapt to it. Mmụọ ndị awa gị na ha na-ada akpawa nkata n'oge anwa luo ana, ha ga-abịa kpọkpọta gị. Ịghọtara ya? Gradually, ihe na-achịkọwala gị taa bụ gradual things ị needed. Taa ka ndị eweta na conclusion ihe gbasara step by step how to develop that spiritual consciousness in Odinana Igbo. I nwee time oge o ji abụ asị na mmụọ abịago, n'ọrụkwa oge o ji abịa, bịakwa ịyọkwa ha na ihe chọrọ, na-ekwubi okwu. Initially, ị nwere ike ibidie ọ bụrụ automatic, ọ bụrụ magic, ọ bụrụ ọgwụ ego, ọ bụrụ magic, ọ bụrụ imegharịa tata ife ọma niile na-emerụ tata. Mmadụ niile abụrụ ofu, depending on ụchụ and negativity around the person. When ndị ya ha bidoro anya within few days, enwe testimony. When ndị ya ha bidoro weeks, when ndị ha nwee ike ibido kwara nke ala asịa for months. Ịghọtara ya? So o dependere on tie knots a ga-ejegasị wee tọgesịa. O dependere ebe negativity dị n'ụzọ gị na etu o si wee dị. Mmadụ niile abụrụ ofu, mana ihe dị mkpa ya consistency. Ị nwere ike ị na-eme mmụọ anọrọ na-ene ka mmadụ go na nwoke ma na oji obi niile wee bịa. Maka na o nwere mgbe ị abịa na be mmadụ kụọ aka n'ụzọ, onye ahụ sị ka egekwa ntị ka ị mara na ebe a ka akụrụ aka, akụkwa aka ọzọ, onye ahụ sị oke na ọdịgwa ka ebe a. Mgbe onye a na-ebi n'ibia mepere ụzọ, you have God. Ọ na-eme nwe ndị ọ dị etu a na mmụọ ha mee taa mee echi ike agwụ ha, mana ị ga-akụrịrị aka consistency. Onye gosi Matthew 7:7, yọọ ị ga-ayọta.
chọọ ị ga-achọta kụọ aka ha ga-emeghere gị. It must be consistent. Consistency win the race. Ịghọtara ya? Consistency win the race. Ị ga-akpọ ihe ịbụkwa nna onye nọ instead of time ahụ ị na-ana n'iyi were na watch film. Can't you create time for spiritual exercise? Yes. Agwara m ụnụ so na ị nwere ike. Do you know you can do petition for 9 hours? That ihe nwere ike ime na 9 days, you bring them on together in one day. Say na ị nwere ike ibido na ịchọrọ ịga ọfọ for 9 hours. You nwere ike ibido from 6, 7, 8, 9, 10, 11, 12, 1, 2, just like that. Every hour. You go to offer this hour. The next hour, before few minutes to the hour, pause bịakwa n'ihu ọcha gị gọkwa ọfọ ijekwa mewe ihe ị na-eme. Few minutes to the time, next hour ịbịakwa. It shows seriousness. Petitioning. Your prayer will be answered. You are ịga ọfọ. Gịnị ebe ịga ọfọ? Gịnị bụ prayer? Ịga ọfọ bụ n'onu Igbo, ịgba ebere bụ n'onu oyibo, but they actually means the same thing. So mgbe ọ bụla use prayer ma ọ bụ ịga ọfọ ma na ofe ihe ka m na-ekwu maka ya. So onye Igbo, we are awakening your inner consciousness. And the more ị na-egbe ka mmụọ na-afụ seriousness in you, ka mmụọ na-afụ ihe bụ ya problem, ka mmụọ na-afụ ya challenges, ka mmụọ na-enyere gị aka. But it must be consistent. The power, the one thing is that is similar, and what you must find out among the successful people is consistency. Even when you are not getting result at the moment, keep doing it. Persuading, being consistent. Na-emie imegide mmụọ asị mba. Maka iwe ike ibido ya mbụ mmụọ asị nke a ife anyị usoro onye na-eme ihe a ka anyị ma ka anyị dị onye ka anyị ma na ihe ọ na-eme osie n'obi. Ha nwere ike nọ close by na watch gị, ha agba gị nkịtị. Ị bụrụzie onye obi emere ihe na ime ugboro na-abụ ị ga-agwụ gị daa mba. Ha sị yes, na ekwurie na o jiri obi wee bịa chigata n'ọdịnala. Mana ị na-eme remain consistent. Na-eme. Believe in me, my mission is to help people live better life. Ọ bụrụ na ị na-eme but you are not getting result, ị nwere ike need a mentor, somebody back gị. You can reach to me, I will help you. Ịbụkwana onye nọ na Nigeria, ị nọ nso, ị nwere ike ịbịawu na Ugochi tubelu na temple dị n'Oraifite bịa. And m enwe days of counseling. I will create time for you, but you must chat me up. Ka we can create a time, because at Ugochi tubelu na temple anyị na-arụ ọrụ kwa ụbọchị, ọrụ mmụọ kwa ụbọchị. I didn't enwekwu this time for even for myself. But because of na ọ bụrụgo ihe mkpebiri, this is my calling to evangelize Odinana Igbo. Therefore, may squeeze this time. If when I'm made this video, may squeeze the time. No onye ọbụla make an effort. If you're not Odinana Igbo, go to Odinana temple. Na may when the time no young audience, free of charge. You understand? If you're always na mona wuku obu no ihe arahụ alaha malụ, but any dike put through. Ọ bụrụ na ị na-achụ aja mana ọ dị aga, amara ihe kpatara na o jiri aga, mara na nwere otu dị n'ụzọ gị. Ọ bụrụ na iwu onye a ga-eji spiritually wee back up amalụ. Then o nwere aja ị ga na-achụ, ọ bụrụ na ọ dị aga, then ị nidikwala onye ka gị nọ ga-achụ gị aka wee chụọrọ ụfọdụ aja ka ụzọ mepee. Nke ọzọ na-achọ ịgwazi gị bụ ịbụrụ onye eleghị anya n'ihe ka na-agara gị nke ọma na iche na si gwaba ha na ọ bụrụ ka a na-agwa ndị after all ihe na-agara gị nke ọma. Yes, iche na mgbe ihe bidoro dịwa more difficult for you before ime ihe ị kwesịrị ime. Even when things are moving fine for you, keep doing good things. Keep doing sacrifices.
na-achụ aja ndị anyị na-achụ bụ ihe ọma ka ị na-eso in creation. It will be attracted to spiritual correction center of the goodies. Now those goodies you have done will flow back to the original to be that is you. You got that? So, but it's in a we heard about it after that you are still making money now, therefore no, it's wrong. Even when things are going, because the goodies that is flowing down to you now is what you have in stock in the above, in the ethereal world that is flowing back. When you exhaust those things that is flowing back to you, then you will start reaping what is in the bad collection center for you. But keep on sowing good things so that you keep on reaping goodies. All the going on nobody will stop you from harvesting your corn. You understand? You are the one that planted it, you are the one that lost it, and nobody. So keep on doing good things. Now make 4 friends in the spiritual realm. Do you know that example, ndị marụchi ha mana ha bịakwa bụrụ enyi anyị ka ọmụ anyị ji alụ ọnụ Ugochi tụrụ na temple Mbamba. Therefore, they are widening their coast. They are making more friends with entities of powers. Agara agụrụ ha ọfọ site ma ihu ma azụ ifeọma na-eflow. Anyị wụ dibịa kwu ebe na Ugochi tụrụ na temple o nwekwara ụfọdụ ndị mmụọ dị iche iche si mba dị iche iche bịa ya ọmụ ka m kpọrọ ha ka ha so na-arụ ọrụ Ugochi tụrụ na temple. So even dibịa na spread his tentacles. More in the developed spiritual consciousness, more entities of powers are coming closer to you to work with you. So don't relent or feel no. We are in challenging times and we are in competitive world. So you keep on to stardom, but you maintaining it. And the way for you to maintain it, you keep on working hard and hard. Have you asked yourself why Coca-Cola and MTN is still doing adverts, despite the fact that they are still on top? Yes, they must do those things in order to remain on top. If they now say, okay, there is no need of doing adverts after we are MTN Nigeria, or we are Coca-Cola Nigeria, we don't need advert again, I can assure you it's just a matter of time. Other companies will come and overtake them. Yes, in gross material world, you need constant activity. Na-achụ aja nwanne na-achụ aja ka ihe gaziere gị. Abụkwa m onye nke gị Eze-Ana Ugochi tubere Oraifite. Anyị na-agba afa miri emi. Inwe ajụjụ ọbụla ị nwere ịjụ m n'ihe a nkọwara taa ka anyị na-eweta ihe gbasara step by step n'isi njedebe, mana onwe ihe ọbụla ị ghọtara, send the message na 08057837672. Eze-Ana Ugochi tubelu bụ afa m. Ma ọ bụ na ihe ọbụla na-agbagwoju anya n'ọdịnala Igbo, send the message, aga m enyere gị aka. Anyị adịrị bụa ịkpọ another number ma ọ bụ send the message or WhatsApp number, send the message, aga m enyere gị aka. Ka Chukwu okike abịa ma gọzie ndị niile na-anụ olu a na ndị niile ya egecha meseji a wee share ya ndị ọzọ. Asị nke ọma ka meela ụnụ, asị na ụnụ ga-adị ka echi na echi adị agwụ agwụ. Ya gazie, daalụ nọ.